Ejide akụ emefe ego na Thailand. Ịma na ogene mara bụ ọnụ. Arụsị nwa ego na-erubere isi. Arụsị nwa ego na-erubere isi. Arụsị nwa bụ ike. Arụsị nwa bụ ike n'ịkpa ike. Ịma na ugo anaba n'ebe n'ebe. Ọkwa ogene ike na-ara. Ugo anaba n'ebe n'ebe. Ekejere igbo ogu na-egwu na-eme. Mana ebe echewe. Obere nwa ego na-erubere isi. Iji nwa amama. Igbo na ndị na-emerụ ụgbọ ekede. Prince Chibuike, Odogwu. Onye mmiri ama ọfụma ya. Odogwu, arụsị nwa bụ ike bụ ike, odogwu nwoke. Ekelekwa eme ekele ọ na-atụ kere kere kwuru enwe. Ọkwa today bụ 11 July ka ị mere plus 1. Arụsị! Na-ekelekwa eme ekele ọ na-atụ kere kere kwuru enwe. A sị gị happy birthday. Happy birthday, odogwu nwoke. Prince Chibuike nwa bụ ike, odogwu. Ejide akụ eme Ị ga-adị ka ife ego. Chineke ada agwụ agwụ. Odogwu ejide akụ eme ife ego n'ọkwara Jack Nwamba ndị bara oo. Odogwu na Senegal. Aro. Bam, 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 bam. Ogene ịgbachi ekwe nka. Odogwu ejide akụ eme ife ego. Eh? Odogwu Chibuike nwa bụ ike. Eh? Ejide akụ eme ife ego. Odogwu na Dakar Senegal. Na-ekelekwa eme ekele ọ na-atụ kere kere. Arụsị! Odogwu ejide akụ eme ife ego na Thailand. Ị ga-adị ka Chineke ada agwụ agwụ. Arụsị! A sị gị happy birthday to you. Arụsị nwa! Today being 11 July, give me plus one. A sị m idebe edebe ije awele. More answer in your account. Eze ome ọgụ. N'ịga dị ka Chineke ada agwụ agwụ. Ndebe anya o. Arụsị nwa bụ ike bụ ike. Ejide akụ. Mmanwụ na-eme ọgụ. Hey! Arụsị na-eje! Ụbọchị nwata nwamba na ebe anyị na-ajụ ese ya o. Ha? Agụwa bụ ike bụ ike. Obere nwa ego Obere nwa na-erubere ego isi. na-erubere isi n'ahịa kene gị. Arọ! Ị ma na ị na-ehoro onye achịrị aka asị ya n'ihu. Arọ! Bigi nweze o, ụgbọelu o. Chibuike! Nwanne m ụlọ gịnị? Agụwa bụ ike bụ ike. Happy birthday, once again. Ama m ama m. Arụsị bụ ike bụ ike. Happy birthday to you. To you. Happy birthday to you. Obere nwa ego na-erubere Happy isi. birthday to you. Happy birthday to you. Happy birthday. How old are you now? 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 You are plus one today. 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 Many more years to you. Many more years to you. Many more years to you. Many more years. Odogwu Abike. Asị m ka m ekwu nwa ga-aghọ ọnụ m afịa. Ego! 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 Ogologo ndụ, ogologo. Prince Chibuike nwa Abike, odogwu e. Ogologo ndụ ogologo. Today being 11 July, ka ị bụ plus one. Ogologo. Long life and prosperity. Ogologo ndụ ogologo. More alerts in your account mpa. Ogologo ndụ ogologo. Nwa mewuru ife mewuru. Nwoke Prince, na ị ga-adị ka Chineke ada agwa agwa. Ọ bụkwanụ nwa mewuru ife emewuru. Eh? Eh? Obere nwa mere ife emewuru si ka ekene gị. Ọ sị ka wichie gị happy birthday n'ịbụ ọga ya. Eh, a sị m idebe ejebe ije awere. Happy birthday once again. Mma, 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 mma. Ndị otiti na-eti o. Igwe na anyị na-eme na mmadụ agbawa apịrị mma. Inine tinyere m. Agụ nwa bụ ike na-ekene m. Obere nwa mewuru ife si mụ kene gị. Nwa mewuru ife, nwa mere ife si mụ kene gị, odogwu. Ebe nwata nọ na nya metụ ụlọ. Agụ nwa bụ ike mmanwụ. Ọsụrụ ụmụ ogbenye. Odogwu, eze omeọkọ. Eh? Prince Chibuike Mbike, odogwu nwoke. Odogwu, ọ bụ nwa mewuru ife. Ndị nyere aka, ndị zụrụ azụ. Your boys. Eh? Your boys. Ofu onye n'ime your boys. Nwa mewuru ife. Ọ bụ ya sị ka anyị were egwu ogene Jack Nwamba. Egwu ichie na happy birthday. Eh? Ọ sị na ị ga-adịrị ndụ, ị ga-adịrị ogologo ndụ na alụ isi ike. Na onye asịrị ya jide ka o ji, ya biko ya gaba n'elu. Ọ ga-adị tachuo anụ n'elu ụwa. Mana e nwere onye mgbachido, ya bụ na nkwụkwụ nara n'efu. Egbuchi arụrụ emeghị nchịkọ, merụrụ iji ahụ na ife ọ kọrọ n'ubi. Onye zere ibu mbụ n'obi, odogwu bụ ike ozi ekene ka m jiri bịa. Amalụ si ebi ngo, amalụ na ọ dị ụzọ. Nkwudoru ụkọ, Prince ọkwanụ mmadụ ka eji aka. Today be 11 July, ka ị mere plus one. Idebe n'ije awele, ọsị njọ ụkwụ apụna. Ejide akụ emefe ego, na mụ na gị kpọrọ iru ndụ. Asị m meri ikwu meri ibe o. Ife ihe egbukwana gị. Onye chọrọ nke ọ ga-eme gị. Nyanwụ kwadachi ụzọ. Onye ji gị amụ ije. Ọ ga-adalili ngwọlọ. Ọfọ tigbuoru gị ajọ mmadụ. Ana m erieru gị nne. Osisi fụrụ gị atụ mgbe. Ufere ma jiri ya o. Onye jụrụ ife iji wee dị ọrịda n'elu ido. Elu ochie ya uji. Ịbịa na-ịgbatịpụ aka gị n'ihe ọ gbara ufio niile. Odogwu iro na-asị na-egwu ana. Ọfọ na ogwe nweru mgbochi. Odogwu n'ibu ike nwa eze. Ebute akụ emebe ife. Ebute akụ emebe ife ego. Onye ukwu nse dị mkpa. Alụsị nwa bụ ike bụ ike. Ugogbe ndị afụ ụzọ. Ọ bụ ofu onye n'ime ụmụ gị. Ndị mere fa bụrụ ọgaranya. Ha ji ogene nwa eze ka nwamba. Wee na-asị gị happy birthday to you. Ọ sị na ijebe n'ije awele. Ọ sị njọ ụkwụ apụ na ga ama. Number one. Ezigbo mmadụ number one. Odogwu ee! Ebute akụ emebe ife ego. Eje ka ekele gị. Ọ bụ nwa eze na eberebe ejewe ewu. Ejebe ajụba ebe nwoke ọha. Eberebe eje egwu. Ife na-eme ụbọ. Jeki nwoke na-emebe amara ụbọ. Nweze nwe ọbọ. Ka je jiri ilu ka ya. Kajekiri ilu ka iru iru ka iru ọnọkwa n'ụlọ. Agụ nwa ọzọ mgbachi ejite n'agụ. Ịfụrụ ọkpọkọ odumaka na. Dede chi ejite n'agụ. Ụgbọnụ nwada nwamba na ebe anyị na-ajụ ese ya o. Ebelebe ebelebe anyị afụtago obi ihe jide ọfọ. Odogwu abụ ike. Onye gwara ụmụ nwaanyị na anụ ọkụkọ dị ụsọ? Arọ! Onye gwara ụmụ nwaanyị na achawa ama dị ụsọ? Onye gwara ụmụ nwaanyị na anụ ọkụkọ dị ụsọ? Onye gwara ụmụ nwaanyị na achawa ama dị ụsọ? Ọkụkọ ọcha na-agba n'agụ ọkwara ka ekwe na-egbu o. Ọkụkọ na-akpọbe ndị ilo dị ụsọ kpana. Ọkụkọ na-akpọbe ndị ilo dị ụsọ kpana. Odogwu, egbe na udene bụ ofu. Ejeki nwamba. Ude na-abụrụ nwa eze mma. Ịfụrụ prịnsịpal anyị. Kedu ibe anyị? Ejeki nwa ogene. Igbo na ọda adị ka. Ọzọ mgbochi ejite n'akụ. Nganga ugboro onye okwu echiri. Prince e. Prince Chibuike. Prince Chibuike nwa bụ ike. Eze ọmọgọ otu ejite n'akụ. Ọzọ mgbe adị bụ. Ejeki nwamba. Anyị kene Chineke n'ọrụ ọma. Bigi ọkwa zọrọ ụbọ ndị agha. Everybody shout hallelujah.